Ekene egwe m oge ekene atụ kere ngere kụrụ ego n'ọtọ n'obodo na-eje ma na nlọ ọgwụ Igbo nwamba na ama anọwe ya bawa hala ama n'ogwu iyi n'ọnụ ukoro ekene egwe m oge ekene atụ kenere ngere kụrụ ego mbọsị njeri ịkpa na kegbe ugwu nwamba na ama anọwe ya bawa hala ama n'ogwu iyi ekene egwe m oge ekene atụ kenere ngere kụrụ ego n'ọtọ n'obodo na-eje ma na nlọ ekene atụ kenere ngere kụrụ ego ilowa kegbe ugwu igwe mbọsị mbịara ịkpa na kegbe ugwu agba ọhụụ oko na nwanụ ya bawa hala ama n'ogwu iyi obodo onye na-eje ọgwụ okezi Igbo nwamba na manụ ogwu iyi oji oge na-eri ihe ekene egwe m oge ekene atụ kenere ngere kụrụ ego mbọsị njere ụbọ na n'ike uzeri wezi nọkwa n'ọwa Agume ọ bụ onye na-ete Igbo nwamba na nwanụ ya ba n'ogwu iyo ike n'ike bakwa nụrụ ụbọ ozege na n'ike gburugburu be anyị emeka edewe ebo na ndị ndebe anyị n'ube egbuo m ekene egwe m oge ekene atụ kenere ngere kụrụ ego agba ọwa ekene egwe m oge ekene atụ kenere ngere kụrụ ego n'ọtọ n'obodo na-eje ma na nlọ atọwa ahụwa nkanụ nwa amụrị asatọ Classic Hotel Ikemba nwa nkanụ mbọsị njeri ma na amụrị asatọ obodo onye na-ete esi m nkanụ wee bịa nkanụ ogwugwu ezoro mmadụ a na-aka a na-ama aka onye tinyere eze ga-abụ eze Igbo nwamba nwanụ ahụ obodo bụ akụ obodo bụ agụwazi esi m n'ike ọgana na-ada okolo ede nwa nche ọgwụ ogbu uwe ede ekene egwe m oge ekene atụ kere ngere kụrụ ego ịma John nwa atọ na Agabi Power House ife melụ mma na ogwu iyi Ebenezer Nwangwu ogbe
ngwuo ogbe ịmawa ngwuo ogbe wa na ji n'ogwu iyo ike wa ngwuo ogbe o ife merụ mma o ọgụrụ na-adaba anyị asị na-azụ igwe onye na-eme nje erikwe ya ụmụdike ekene ekwe mụ ekene atụ kere ngere kle o obodo onye na-ete abịa a na-ama aka gburugburu bụ nọmba 1 n'Enugu onye bụ onye na-aba mba Enugu nwere squad ekene ekwe mụ ekene atụ kere ngere kle o oze gị na n'ike ọkwụrụ ọka na n'ike ike weze na n'ike Emeka edewe ebo ọ bụgo na-ada ụmụnike Ọnịcha agụ ekene ekwe mụ ekene atụ kere ngere kle o Classic Hotel na Amụrị Asatọ Ikemba onye na-ekwu ya inwe ski ihe achọ kịta bụ ndị nwe ski ọ bụrụ inwe ski pụta n'iru ọgụ onye bụ ya agbọghọ oko agbọghọ dobe oko onye na-ama aka mgbe a na-abala agụ bụ n'azụ nkirikiri ka a na-ekiri odudo ejiri odudo enyi ozu okwu mụta mgbajikwa agadi nwaanyị amụta ejikọta akwụrụ uzeri oge na-akpụ ụmụ na gị isi mbọsa anyị je Port Harcourt mbọsa anyị je na Abuja eji ọjọọ na-eti azụ n'ofe onye bụ onye ahụ mekụrụ na Toscana mekụrụ ebe ọbụla ka anyị nwa bụ nọmba 1 Chukwu jiri egwu eto m ụlọ eze mgbadaba anyị ọkwụrụ ọka ama na-egbu ị na-egbu uzeri weze n'ukwu na-egbu m mgbu ọmụ ka ị na-agwa onye bụ onye ahụ onye bụ onye ahụ sesi njekwa oge na onye na-aba mba otego esi igbudo nwaagụ obodo na Nnewi Ibiza Cubana onye na-ekwu okwu oke si Igbo jaa na Enugu dị nọmba 1 onye Chimereze onye une na Nkanụ kpọrịwa une gị mbọsị njeri ịkpa na akegbu ugwu mbọsị njeri ịkpa na akegbu ugwu mbọsị njeri ịkpa na akegbu ugwu ekene ekwe mụ ga-ekene atụ kene ngere kụrụ ahụ n'ọtọ n'obodo na-eje ma na nlọ si nkọtọ nwa Nkanụ kọtọ nkọ na Nkanụ si nkọtọ nwa Nkanụ si nkọtọ nwa Nkanụ si nkọtọ nwa Nkanụ mbọsị mụ na gị jere ịkpa na ngwo ndị ochi mere anyị ihe n'ụzọ si nkọtọ nwa Nkanụ si nkọtọ nwa Nkanụ eze ụtarị n'Enugu ọbịa ụtarị mpịawa ike ihe ogene m na-arịa ada ọkwa mma ọbịa ụtarị eje ọgwa ekele gwa m ga-ekene atụ kenere ngere kụrụ eghọ n'ọtọ n'obodo na-eje ma na nlọ